ụmụnne m ndị Naịjirịa ka afọ 65 gachara anyị kpọrọ uche laa azụ ma jiri obi mwute na-ekwu na ọ dịghị ihe ọbụla a ga-emere mmemme n'otu mana nke ahụ abụghị akụkọ niile. Malite n'ụbọchị mbụ nke ọnwa Ọktoba, mgbanwe ga-amalite. Debanye aha taa, tinye aha gị maka Rapture 2.0. The Noah Ark Nigeria ga-amalite site n'ụbọchị mbụ nke ọnwa Ọktoba. Jikere sonyere One Community Network. They told us we're the future of tomorrow. But tomorrow never came. Our fathers are tired, expired. Today we rise. Noah Ark is our bloodless coup. No more waiting, no more lies. We see the truth in their disguise. From the streets we take the helm, one community, we rule this realm. Noah Ark, hey, Noah Ark, we rise, we spark. Noah Ark, hey, Noah Ark, we own this mark. With one TV, one radio, one take-up strong, the One Community Network moves us along. From Nigeria to the world we say, the future is ours, we lead the way. No guns, no war, just truth and youth. One community rising, we stand for proof. Get listed.